Ndobayi na-ewere isi n'ụdị etu ugo onye ji mere eze n'ụdị etu ugo na-achị m nke onye na-eme ya jisi ike mmegbu abụ ọkwa eze onye ji mere eze ga-abụ eze maka na nkirikiri ka a na-ekiri ododo na-eji ododo eyi ozu ndị Igbo be anyị ndị n'ụdị etu ugo ndị ọma chi anyị tụwere anyị ugo na ego na ndị ọkụ na-anọ ndị n'ụdị etu ugo ndị ọma chi anyị tụwere anyị ugo na ego na anyị niile n'ụdịkwa etu ugo wanọ ndị ọma chi anyị tụwere anyị ugo na ego na onye ji mere eze ya tụrụ ugo ndị ọma chi anyị tụwere anyị ugo na ego na ndị nka nọ n'ụdịkwa etu ugo Anambra n'ụdịkwa etu ugo ndị Enugu na ya n'ụdịkwa etu ugo ndị Igbo n'ụdịkwa etu ugo ebe ndị Ebonyi na ya na-etu ugo onye ji mere eze pụrụ eze ndị Abịa n'ụdịkwa etu ugo ọba hey ụbọchị na-eme eze onye ji tụrụ ugo tụrụ gawa Jayobe King of traditional high life. Kumi Igbo n'ụdịkwa etu ugo ọ bụ Chinyere ya ye iya ndị ọkụ na-anọ n'ụdịkwa etu ugo ndị ugbo ọka n'ụdị etu ugo ndị Aba nọ n'ụdịkwa etu ugo akpa ugo n'ụdịkwa etu ugo era n'ụdịkwa etu ugo wanọ aba odu n'ụdịkwa etu ugo ndị ụmụ eze n'ụdịkwa etu ugo urubu n'ụdịkwa etu ugo aba ụmụ ọzara ọkpatu oke na-etu ugo lekwe ndị oben ha na-etu ugo ọbịa ọbịa na-esachi ugwu m ihe ọbịa iya ọbụ ebu ka anyị were mee ọbụ ebu ka anyị ji etu ka aga asị m onye ọbụla tiri ugwu m ihe ebe egwu etigo ọbịa iya tọọ ya atọ ọ bụ ebu ka anyị were eme ọ bụ omenala iya sawa ịgba sawa abịa sawa ịgba sawa ya iwe na-ejebe ọ bụ egwu tutu tụrụ ugo efenu ndị udunuju etu ugo efenu ụmụ ezi agụnuju etu ọ bụ ebu ka anyị were eme hey
ụmụ Igbo n'ujikwa etu ugo onye chi tụrụ ugo ya tụrụ ugo asị m onye chi mere eze ya bụrụ eze agaghị ba n'ujikwa etu ugo ụmụaka iba na mechi ihe n'ujikwa etu ugo Aba ibe m nụọ ha ba na Jimbawa ọ bụ egwu ndụ na-etu ugo sabura iwe iya ọbịa ọ bụ okorobịa ọkụ na-anọ ọ bụ ebu ka anyị were eme King of traditional high life yewe na-egwu adọghọ ya sabura iwe iya ọ bụ onye na-ese ekwu ukwu a ọkụ onye na-ese ekwu ukwu a ukwu na-atụ ya bụ nwata nkọ ya iwere agawa ukwu na-atụ ya nkọ iya hey ọbịa esi ọbịa ayo ada ozira na-ete Agnes Wanzuka oboye na-ekwu iya Chima Agnes Wanzuka oboye na-ekwu aboyemu asiga nọ na akpụta ọka akpụta agwa obi na azụ aboyemu mere onwe m onye akpụta abụra na akpụta n'onwe n'obi na azụ iya sabụrụ ejewe kim ikorobịa ọkụ na-anọ king of traditional high life ọ bụ omenala mgbe eji mewe ụbọ n'ihu ka ejiwa ha jee gụlụji aka tiwa ha mgbe ọmụ ọ daa n'iyi na onye ọzọ ka agụ iyi ege na ego ụbọchị eriwe m ike n'iyere ọma ọ bụ okoro nkwa mmadụ egwu egwu ụbọ na-eji ma asị na obere ji ugwu ekwe aya dị ya ọsọ gbogbo dịghị anụ na-eribi ihe eji akpata anụ ya ọ bụ omenala ya